onye ga-eji afa otu pati APGA wee zọọ ọkwa ịnọchite anya njikọ ọka 1 constituency n'ụlọ mgbakọ omebe iwu steeti Maazị Chidi Ibemeka eguzobego otu akpọrọ Traders Mandate Association. Nyabụ nguzobe were ọnọdụ n'Enugu Ukwu Civic Center. Ọ dọtara ndị dịgasị ise sitere n'ọgbọ nta vootu abụ ụmụ nwanyị bụ ndị kwupụtara nkwado ha wee nye ya nakwa ịfụ na nyabụ atụtụ nakwa amụma ga-aga nke ọma. Chibuzo Obidike n'ebe a ma weta ozi a. Ya bụ otu akpọrọ Traders Mandate Association n'ahịtị nke ọ bụ Maazị Ibemeka chepụtara bụ atụmatụ iji kpọkọba ndị azụmahịa opekata mpe akpọrọ Small Scale Traders na ngalaba Nkwọ Enugu Ukwu, Afọnọfịa, Eke Enugu Agidi, Eke Urunnebo erakwazi ndị na-azụ ahịa n'ogologo iro na mpaghara ọgbanta vote njikọ ọka 1. N'iwube ya bụ otu ka onye isi oche na ya bụ mmemme bụ Chief Theodo Ọmalụ, onye anọchitere anya ya site n'aka Injinia Tobechukwu Ọmalụ, kọpụtara ya bụ atụmatụ dịka nke magburu onwe ya na-etosi metụta ịchịkọba ndị na-azụ ahịa na mpaghara ahụ ma kwalitekwa ọdịmma ha, ebe o mere ka amata na ọ ga-enyere ha aka iji otu obi na otu onu na-ekwu okwu. Onye chịkọbara ya bụ mmemme bụ Oliakụ Amaka Mọkwọ mere ka amata na ọtụtụ ndị azụmahịa opekata mpe bụ ndị ga-erite nnukwu elele site n'isonye na ya bụ otu, n'ihi na ọ ga-emepere ha ọtụtụ ụzọ ya nakwa inye aka ịchịkọba akparamagwa ha na-etosi metụta mmekọrịta ya na ndị ahịa ya nakwa ịchịkọba otu nke ga-enyere ha aka irite uru na gọọmenti n'ụzọ dị iche iche. N'oge ọ na-agwa ndị ahịa ahụ okwu ka onye ji ọkwa Chief Protocol nyegara Gọvanọ Chukwuma Soludo bụ Maazị Chinedu Nwoye gwara ha ka ha tinye uchu n'ihe nke ha na-eme iji nye aka ịkwalite ọnọdụ azụmahịa ha ma chetara ha na Gọvanọ Soludo bụ onye nke bụ ndị na-azụ ahịa n'obi nke ukwuu, ebe ọ rụtụrụ aka mkpa ọ dị ndị na-azụ ahịa ịkwado ndị ji afa otu APGA azọ ọkwa n'afọ na-abịa abịa. N'okwu nke ya ka onye nke ji aha otu APGA azọ ọkwa ịnọchite anya ọgbanta vootu nke mbụ nke njikọ ọka n'ụlọ omebe iwu Anambra steeti bụ Maazị Chidi Ibemeka kwuru na ya bụ otu bụ nke ga-anọ ọnọdụ dịka otu jikọtara ndị na-azụ ahịa nke akpọrọ Cooperative Society, bụ nke bụ n'obi ya bụ ịkwalite ọnọdụ ndị na-azụ ahịa, nye ha nkwado n'ụdị dị iche iche iji mee ka ahịa nke a na-azụ kwudosie ike. Ndị bịagasịrị ya bụ mmemme bụ nke gụnyere onye ji ọkwa okwupụta okwu nke ụlọ omebe iwu Anambra steeti bụ Right Honorable Uche Okafọ, onye ji ọkwa kọmishọna nke okwu atụmatụ ego dị n'aka bụ Oliakụ Chiamaka Nnake, onye ji Okoloto pati APGA azọ ọkwa ịnọchite anya ọgbanta vote Anambra Central n'ụlọ omebe iwu etiti bụ Honorable Dozie Nwankwọ, ogbo ya onye nke na-azọ ọkwa ịnọchite anya ọgbanta vote Anọcha njikọ ọka nakwa Dunukọfịa n'ụlọ omebe iwu etiti bụ Sapit Ibida nakwa ọtụtụ ndị ọzọ.